Nna, abịa ka anyị baga inside ka ka ị na ụta mmadụ ọnwụ. Mba, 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 chief, ọ dịghị m, ọ dịghị m ụta. Achọghị m ịba inside, biko. Ee, Lọlọ. M bịara ịkọrọ gị film film a leta tiri eri eri ọ ihe m bịara ịkọrọ gị. Lọlọ, how are you? Fine, nna m, ke ka ime? Lọlọ, adịghị m mma o. Lọlọ, Adịghị gị m mma. kwanụ? Nna, biko, isi isi ga-aba n'inside. Aba, achọghị m ịba inside. Ihe m bịara na ka m gwa gị that na enwere ike after today unu achọ ndị apams bịa buru nwe nwe nwa ekpeghere m lụrụ. For what? Maka Chukwu, agwa gị na since m lụrụ that girl, enwebe m rest na my house. From morning till night, ọgụ, afternoon, ọgụ. Siere m nri ka m rie, problem. Nyekwanụ m ihe ọgwụ m kwụrụ ụgwọ ya wụ mma inwe ka m detụ ọnụ, problem. Chief, asị m gị, birthright m enwede ahụmahụ even ka awụ Moses. Ị ga-ahụ promised land, but ị gada aba ya. Chekwe, chekwe, birthright ga ebe ka ọ nọ, ọ dị enye gị. Asị m gị, edetụbeghị m ọnụ. Na awụ nga ka birthright. Chere, chere. Onye na-alụ ọgụ echerekwa ọsọ ụkụtụ, ehihie ọgụ, abalị ọgụ. Onye ọgwụ nwa nwoke ọgụ, ọ nwanne Kalistus nwoke ọgụ. Elee otu ọ ga-esi awụ ụgbọala nwaanyị nwa nwa ịkpọ mgbe m hụtara that girl, ọ bụ ezigbo mmadụ. Chief, asị m gị, Chere, ajụjụ na gị, ọ gị ngụdị gị na-akọ ya ihe ka ọwụ m. Emetụbeghị m ya aka before. Ya akọrọ gị. The girl, ihe m mechara m ji bịa lụwa nwa wụ na elere m anya, leenụ beautiful family ị nwere. Lee nwunye ọma ị nwere. Ma elecha, asị ha wụ family nke a dị ụta n'unu bi n'udo, no problem, nothing, no si hell. Chief Imo, biko, nyegodi m nwa a ka m lụọ, hoping that na enwetara m angel from heaven. Amakwara m na ọwụ vampire ka ị were bi m. What I ordered versus what I got. Ke wụ Chief Imo, nye m ezigbo nwaanyị dịka nwunye gị, gị gaa na Temu gaa mere m order from China. I'm tired o. Asị m abịa gwa gị na because ọ bụrụ na ebe ahụ kpọrọ ya, the next one ị ga-anụ na nwụ ọnwụ. Nna m. Lee na otu o si akụchasịcha gị. Lee ihe ndị mechadasịra gị n'ahụ ya bịa na-emechicha gị aka n'ahụ ọnụ. Lee na ntutu isi m ifunu ị wetara lasa metụcha m isi a kombute ya, ya adịtụ ka mmadụ. Nothing, nothing. Chief, I'm tired of this marriage. Agwa nke eziokwu, I'm not, I'm tired. Ike agwụgo m. Chere, iwe gị adịla ọkụ. Ọ gị na-akọ ya ka Ya na-akụ m. Shala. Ya na-akụ m. That is not good. That is not good, not good, not fair enough. Not gịnị enough? Not gịnị enough? Dịka nwaanyị na-alụ ọgụ. Ee. Nwaanyị na-alụ ọgụ adịdị m. Ee. Ndị ka ị na-eme m n'ụlọ nga ị na-ere romance no ndị ka ị na-azụ m adị m emechi ọnụ, adị m emechi ọnụ. Ya na-akwụrụ ọgụ maka ọsị ya, ọgụ maka ọsị ya. Egbe elu gbagbukwe gị m na-akọ ndị mmụọ fọrọ ya kwa gị m na-agbakọ. Ụzụ mapụkwa gị isi ọwara na-agbanwe nwere oke maka agbara m nkịtị maka kọmpọtụrụ m onwe m ọwara na-agbanwe ee ụfọdụ ndị na-enu gị. Mme ka ị na-agwa okwu. Ebe ka o si egwe iwu onye? Mme ka ị na-agwa okwu Iwu ahụ. onye onye ma jụga gị iwu onye, iwu onye ime otu anyị na-ejem ya. Hey! Ichefuru echefu. Na-ezuru mmadụ. Ichefuru echefu. Onye onye nwe onye ọwụ, onye nwe onye ọwụ, onye nwe onye ọwụ. Iyipụrụla m uwe no maka iyipụrụla m uwe. Kpama aka, kpama Maka aka. Iyipụrụla m uwe. Kpama aka. Iyipụrụla m uwe. Imo, kpama aka. Maka mme ka iyipụrụ m uwe. Bịa. Mme ka iyipụrụ m Bịawa. uwe. Iyipụrụla m uwe. Kpama aka. Maka iyipụrụla m uwe. Isa bụ nwaanyị, nga bụ nwaanyị. Ịsa bụ nwaanyị. Isa bụ No, bịa nso. Isa Kpama aka. Isa bụ Kpama aka na Chineke kpọ. Kpama aka. Isa bụ Kpama aka. Kpama aka. Chineke kpọ. Chief Imo, ọ gịnị hey hey, no problem. Ewo. Enwekweghị ebe ọ dị mma o. Lekwe, lekwe, lekwe. Hey, nna m, aga manage my wife. At least nwunye m na-eme ọhụgodi mmadụ ọhụ visitor ya aka amụtụ dan comport onwe ya kewu. Hey, Jackie Chan na Jet Li lụrụ mụ na ọgụ unu. Anyị hụ na gị iwu yere aka ndị ram ịjaga wuru isi ka ọ tere onye ara. Nwoke Ukraine. Ide afọ ka mmiri ọṅụṅụ. Takwa kwerie shi. Ịlụtara nwatakịrị n'aka gị sọsọ ihe gị Ime gba afọ nkịtị. ka ite mmiri mmụọ gosi. E nwere ụmụ nwaanyị ndị ebucha ọgwụ agagharị eji ya nọdụ di ha. Kedu ya wuru sọsọ ihe ka a na-akọ gị gị hụ ọnụ pụta bịa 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 ikwu ụka. Nonsense. Ele ebe ọ dị mma, ele marriage ka aba gada enwedu one or two ọwụ ke asị marriage wa ahịa ngwugwu ihe ahụ letọhetere gị. A na-ele m anya ka nwa onye ọjọọ ekwu m ụka ọ bụrụ ma ha ka m elere nwa ya ekele echi. Ha, nzuzu Maka na-esi enwere m rapture growth. Ịnwere rabbit growth, egbe elu gbagbukwa ego. Ele onye yipụrụ uwe dị? Ele onye yipụrụ uwe? Isi gịnị? Yipụrụla m uwe ma gị. Gbochie ekwe. Alakpuo n'abalị gị, gị gbachie ebe niile. Gị bịa n'ihu stranger tọsịa akwa. Gị tọchara m. Mmị tọsịa. Gị tọchara m. Ọ bụrụ gị tọsị m tọsịa. Kparịkwa onwe gị o. Sometimes m na-ele ka m na-ajụta onwe m ele ihe m tụrụ bịa. Tụgharịdịla. Miki. Ama m ihe m hụrụ ebe Ị madị ihe ị hụrụ. Ị ga-eji m atịgara nna gị. Mụ na nna gị onye awụ nwoke kwụcha m. Mgbe ụmụ nwaanyị Calabar 5 of them na-achị m. Ụmụ nwaanyị Cameroon na-achị m. A na-ayọ m marry me, marry me m njọ. Ebe a gwụrụ ọsịrị ka mụ na lepụgodo nwoke. Lele lele nwoke. Lele nwoke iji Ebe kaka na-akpọ otule benji ọkpụkpọ ọkpụkpọ lekwa ebu. Ọkpụkpọ ahụ ga-agbagbu gị. Ọ ga-agbagbu gị. Ọkpụkpọ ahụ ga-agbagbu gị. Lekwa otu isi wule nọ nshịkọ. Ejekwule m o. Nshịkọ. Ejekwule m o. Makwa sometimes mụ na gị kwụrụ na-aga otu a, gị gaa m n'ihu, m na-ajụ onwe m ajụjụ, ama onwe m ikpe, ele ihe m hụrụ ebe ị nọ. Isi ihe ị hụrụ nga m nọ. M na-ahụ gị, m na-ahụ nshịkọ. Gị na-agaje gị nshịkọ nshịkọ ekpenwu. M na-ajụ o mere agha. Maka ijege m. Isi m jege gị. Maka ijege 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 my bank system. Maka ejewule m o. Ele ihe ijefere m nọ. Maka ejewule m o. Ejewule m ịgịtụkwa like m o. Oge propela bịawa bịawa gachite n'ike. Ịla ịla n'ote m na-esi aka ma cucumber m ide ahapụ ya aka. Cucumber m, carrot m, mgbe ọbụla gị na-ata ya ji emere ring tea. Onye ọbụla onye ọbụla nọ ndụ ugbu a kpacharakwa anya. Go back to your home and amend your home. Nwoke kwesịrị ịkụ asị pịa m, nwaanyị kụsara ga romance gị ntakịrị, gị fepụ ga ị ga-aga ịkụrọ family ọzọ. Family ahụ ị gaji ịkụrụ ugbu a, owe ebe ahụ ka ọ dị mma. Ngwa ibila na ọkwa ibila bịa ịkụrọ chifu imo na nwunye, ọkwa ibila bịa ịkụrọ ya otu o siri na family gị. How far? Marriage is for betterment, for war. War must, there must be war. Onye ejiri tige war at the end, there must be war. Ọwọ́ ọtọtụ ụtọ ya lụta ilu. All the heart in which you accept it and criminalize it, that's what matters. Stop complaining around. Nwere onye ị ga-aga ịkọsara nke ya ka mma. If those people open up to you, you will run, just like this young man just ran away now. Onye ọbụla kpara kuru nwa nkịta ya na Chineke nye ha anaghị ezigbo nwaanyị. For the fact onye ahụ ada agwọ ọgwụ, ọ da agba n'iro, you have every comfortability to be comfortable. Gị relax ya, ihe ndị ọzọ zi ewuzi garnishing of it. And ada eji anya abụọ alụ nwaanyị. I said it before. Well, you must close one eyes if you want peace to reign in your home. Not everything ị hụrụ gị kwuo, everything you chook mouth. Nwaanyị bụpụ asị gị kwuo, nwoke nye mamịrị gị kwuo, you will die untimely. Close one eyes. My mother told me when I was about to get married, and that's the reason this marriage is like this. We fight every day, we quarrel, we settle. You uwe gị ichere m ahụ itige m n'ọnwụnwa ị na-eme m na-ara ibute ibutewe ahụ na n'ihe ụda chiga m uwe ka m bịa yige m ihe ofe ahụ isicha na Nna m kpara abụghị eshi eme. Nwunye m, ọ ga- ọ na-ada esi ọwụ ihe m na-eji n'aka gị, ọwụ ya ka mma. Ka eshito kabad kabad ya eshito. Ite uwe gị, biko, nye m. Nye m nwoke. Kwuo ewu ihe ahụ tọpụrụ nke m ji n'ime a na-eme mmadụ ya dị ka ọmadị. Ị ga-akpụrụ nwa mmadụ echi, gị na complain o mere ka o mere ọgwụgwọ mụrụ ya iwe wee ya akụsa gị ihe ọwụ love gị tọọ na ya to love ihe niile awụdị chọkụ alụ ihe a mmadụ eji alụtịta ya edozie. Eme m sara gị. Sara m kuwe mmiri boxer ma eruola onye na nga. Ee, ụka boxer ọbịala ọzọ. Aga m ama eyipụta ya Ọ taa. kakwa ma nga m sara slippers gị karịa boxers. Ya wụnụ. O yiri akwụ nnụnụ.